Anyị na-asụrụ nnọọ na GCK kwa ụbọchị nke taata. Obi dị anyị ụtọ na anyị na gị na-anọ taata. Ọ ga-amasị anyị ka ị gee ntị nke ọma ka ị wee nwee ike ịghọta ihe Chineke nwere banyere gị n'ụbọchị taata. Na ozi a ga-ewetara gị udo na amara nke Chineke. Ọrụ ndị ozi isi iri na anọ. Ana m agụ amaokwu nke 7. Mgbe ha bịara wee chịkọta nzukọ ọnụ, ha wee kwughachi ihe Chineke ji ha were mme na etu ya nwa bụ Chineke na otu ya nwa bụ onye kere anyị na otu ihe onwe ya bụ onye hụrụ mkpụrụ obi niile n'anya, etu ihe onwe ya bụ nna nke onye nwe anyị Jizọs Kraịst, etu o si onye na-anọ mgbe niile, onye siri ike mgbe niile, onye dị ukwuu mgbe niile, etu o si onye na-akọwara gị ihe gbasara ya n'abalị a, ka o si wee mepere anya n'ụzọ nke okwukwe wee nye ndị mba ọzọ. Ya bụ Chineke pụrụ ime ihe niile, onye na-emepe ụzọ dị onye ga-emechi ya, onye ga-abụ mechie ụzọ dị na onye ga-emeghe ya. Apọstọl bịara wee gwa igwe mmadụ ahụ, ndị gbakọrọ bụ ndị na-eso ụzọ Kraịst, wee sị ha, Chineke pụrụ ihe niile, onye dị ukwuu, onye fụrụ ihe o kere eke n'anya, na ya nwa na o mepere ọnụ ụzọ nke okwukwe wee nye ndị mba ọzọ. Onye nke chọrọ ka ọ bịa na ngọzi nke Kraịst rọpụtara anyị, nke site n'elu obe Kalvarị n'abalị a. Chineke ahụ o mepere ọnụ ụzọ nke ihe ịrịba ama, ọnụ ụzọ nke nzọpụta, ọnụ ụzọ nke ịrụ ihe dị ukwuu, ọnụ ụzọ nke mpụta ihe nke ndụ niile n'abalị a n'aha Jizọs. Ha kwughachi, akọwakwazie, ha akọwa nke ọma, ha mee ka ọ saa mbara, ha gwa ndị mmadụ otu Chineke si mepe ọnụ ụzọ nke okwukwe wee nye ndị mba ọzọ. N'ọrụ ndị ozi isi 15, ịgụ amaokwu nke 3. Ọrụ ndị ozi isi 15, ịgụ amaokwu nke 3. Ọ gwara anyị n'ebe ahụ, mgbe e mepere anyị ụzọ wee kpọta anyị n'ụzọ, anyị were si n'ogogo agwaetiti nke Fenisi wee baa Samerita, wee na-akọsasị nchegharị nke ndị mba ọzọ. O were bute oke ọṅụ wee nye ụmụnna. Onye nwe anyị na-emepe ụzọ, emepe ọnụ ụzọ nke nzọpụta, nke nchegharị, nke mwegha, nke mgbanwe ndụ wee nye onye ọbụla n'abalị a. Chineke sị, abụ m Chineke, adị m agbanwe agbanwe. Jizọs Kraịst, etu ọ dị onye a ka ọ dị taa, ka ọ dịkwa ruo mgbe niile taa. Dịka o mere n'oge gara aga, ọ ga-eme ya n'ụbọchị taa nye gị, nye ezinụlọ gị, nye onye ọbụla nke na-anụ n'igwe na-ekwu okwu. Ọ ga-emepe ọnụ ụzọ nke nchegharị, nke nzọpụta, nke ọgwụgwọ nsọ, nke nnapụta, nke ngosipụta ike nke Chineke n'abalị a n'aha Jizọs. Nke a bụ ihe anyị na-agwa gị maka okwu nke nzọpụta, bụ onyinye amara nke Chineke. Mgbe ị na-amara Chineke, ị ga-abụ onye ga-enweta nzọpụta. Nke a bụ ọgwụgwọ nsọ nke obi, ọgwụgwọ nsọ nke anụ arụ, nke na-ewetara anyị nzọpụta na ihe ịrịba ama dị iche iche. Anyị na amaokwu nke 12. Ọrụ ndị ozi isi 12, ọ sị, mgbe nka igwe mmadụ niile agbachiri nkịtị wee gee ntị n'olu Barnabas na Pọl ebe ha na-ekwusa ka ha rabụ ihe ịrịba ama na ọrụ ebube
etu ọnụ ụzọ si wee mepee, nzọpụta wee were ọnọdụ, nzọpụta wee nọrọ were ọnọdụ, nwogha ndụ wee were ọnọdụ, aha ha wee bụ ihe dị n'akwụkwọ nke ndụ n'eluigwe. Mgbe ahụ enweghị ịrịba ama, enwee ọrụ ebube. Mgbe Chineke mepere ọnụ ụzọ nye gị, i wee fụ ya n'anya nke okwukwe, i wee kwere ya n'obi nke gị, onye nwanyị wee sị n'abalị a na-emepe ọnụ ụzọ na-asị ya, kedu mgbe ị ga-abịa? I wee kulie, wee were obi gị na mmụọ gị na uche gị niile wee dị njikere, na-enweghị igbu oge ọbụla. Ị bịakwute onye nwe anyị, i wee banye na ngwangwa n'abalị a ga-azọpụta gị, ngwangwa n'abalị a ga-agwọ gị, a ga-enwe ihe ịrịba ama na ọrụ ebube nke Chineke ga-arụ n'etiti ndị mba ọzọ n'oge ahụ. Mgbasa ozi mazụrụ ọrụ ọnụ dị ka etu a, onye nwaanyị na-emepe ọnụ ụzọ wee nye igwe mmadụ, nye ọtụtụ igwe mmadụ ka ha wee bata na nzọpụta nke onye nwe anyị, ka ha wee bata n'ọgwụgwọ nsọ nke Kraịst rụpụtara, ka ha bịa wee baa n'ike nke Chineke. Ọrụ dị ebube nke Chineke na-arụ site na mmụọ ya. Ọ ga-emepe ọnụ ụzọ n'abalị ị ga-abata. Onye ka m na-agwa okwu a n'ebe ahụ? Gị, ị ga-abata. Kwue na m ga-abata. Nzọpụta dị n'ime alaeze, m ga-abata. Ihe ịrịba ama dị n'ime alaeze, m ga-abanye. Ike dị n'ime alaeze, m ga-abanye. Ịyaba niile a ga-etiwa ya ngwa ngwa ị na-abata n'ime alaeze Chineke. A ga-etiwa ịyaba niile dị n'ime ndụ gị. Ike niile nke ekwensu a ga-ebibi ya. N'agbanyeghị ogologo oge ọ nọ n'ebe ahụ, ike a nke si n'ụwa nke ọchịchịrị, ike ahụ nke sitere n'ebe onye mkpọrọ gị asị, kpaa arụ gị asị, kpọọ ndụ gị asị, ngwa ngwa ị na-abata, i were bata n'ọnụ ụzọ ya ere oye nke alaeze. Ihe niile a na-enye gị nsogbu, a ga-etiwa ya na-asị ya n'aha Jizọs. Ndụ gị n'abalị kwuo na ndụ m n'anyasị ezinụlọ m n'abalị kwuo ezinụlọ m n'abalị n'ebe esi wee pụta n'abalị ịyaba niile a ga-etiwa ya. Ike niile nke onye ọjọọ a ga-ala ya n'iyi. Onye nwe anyị site n'ebube n'ike dị ukwuu na ịdị ukwuu ya niile, dịka ọ na-emepe ọnụ ụzọ i wee bata, agaghị enwe igbu oge ọbụla. N'oge dịka oge a, ihe ịrịba ama ga-abịakwasa gị. Nna, n'aha Jizọs, anyị ekele gị n'oge dịka oge a. Anyị ma na iji maka asọpụta anyị kpọrọ ihe, iji ịgbaghara anyị wee kpọrọ ihe, ya na ị na-afụ mmadụ niile ndị ji ezi obi ha na ndị na-akpọku aha gị, na ndị na-esi na mmehie ha na ajọ ome ha na onye ọjọọ ha wee na-apụta, wee na-eche gị iru dịka onye nwe na onye nzọpụta ha. Zọpụta ha n'aha Jizọs. Ekpe m, onye nwe anyị, ka ihichapụ ajọ ome ha niile, ka ihichapụ onye ọjọọ ha niile, wee wepụ ihe mgbu niile nke mmehie, wezụga ya na ndụ ha. Ka ọṅụ nke nzọpụta, ka ọṅụ nke mgbaghara, ya na ọṅụ nke nwere wepụwa na mmehie, ka ọ bịa na ndụ ha n'abalị ndị nọ n'ebe a na ndị nke nọ n'ebe ndị ọzọ na ndị na-eji igwe na-ekwu wee na-ege. Ka ọṅụ nke mgbaghara, nke nzọpụta bịakwasa ha ọbụladị n'oge a. Anyị kpere n'aha Jizọs nke dị ukwuu. Ị na-abịa maka ọkpọsọ, ị na-abịa maka nnapụta gị. Ebee ka ị nọ? Wee tinye otu aka gị n'elu, were aka nke ọzọ bikwasa n'arụ gị,
were kwuo si Chineke anọ m n'ebe a, amaara m na ọnụ ụzọ emeghegoro m, ana m abịa, ihe ịrịba ama ga-ezute gị. Nna, n'aha Jizọs, anyị na-ekele gị, anyị na-agọzi aha gị. Ị bụ Chineke na-afụ na, ị bụ Chineke nke ebere, bụ Chineke nke ike, bụ Chineke nke mazụ ihe, bụ Chineke nke ebube. Ị na-afụ mmadụ niile n'ebe niile. Onye nwe anyị maara na ike gị anaghị ada ada. Aha Jizọs anaghị ada ada. Anyị na-eche mmadụ niile n'iru gị n'oge a, na-ayọ maka mmepe ụzọ nke ihe ịrịba ama nke Chineke, ka o metụ ha aka na ndụ ha n'aha Jizọs. Mgbe ị kwuru ee, ọ dịghị onye ga-ekwu ee, ọ dịghị ekwesịghị ekwu ee, ọ dịghị onye mgbasa ọrụ ga-asị mba, ọ dịghị nwoke ọbụla ma nwaanyị ọbụla n'ebe ọbụla ga-asị mba. Isi ee enye nzọpụta anyị, isi ee nye ọgwụgwọ nsọ anyị, si ee na mpụta ihe nke ike gị. Ọ dịghị mmadụ ọbụla ma nwaanyị ọbụla ga-asị mba na ihe ịrịba ama gị na ike dị ya n'ime n'aha Jizọs. I wee sị ee na anya Kristi ga-ekpughe. Esi ee na ndị a na-awụ ya na ha ga-adị mma. Esi ee na ihe a na-aza ndị mmadụ ga-esi n'afọ mmadụ wee pụọ. I wee sị ee na nnapụta na ntiwe ịyaba wee nye onye ọbụla. I wee sị ee na ị bịara ka ị napụta onye ọbụla. Weta nnapụta gị nye onye ọbụla n'abalị a n'aha Jizọs. Ihe ịrịba ama dị ebube n'abalị a, ihe ịrịba ama dị ukwuu n'abalị a, ihe ịrịba ama nke pụta ihe gị n'abalị a, nara nzọpụta gị n'aha Jizọs. Nara ọgwụgwọ ọsọ gị n'abalị a n'aha Jizọs. Ka ike ekele tiwe ịyaba niile bịakwasa ndụ gị n'oge a, wee tiwa ịyaba niile na ndụ gị. Ihe ịrịba ama n'aka nri, ihe ịrịba ama n'aka ekpe, ihe ịrịba ama n'iru, ihe ịrịba ama nye ndị nwatakịrị, ihe ịrịba ama nye ndị okenye, ihe ịrịba ama nye onye arụ kpọnwụrụ akpọnwụ, ihe ịrịba ama nye ebe ọbụla n'ebe niile n'aha Jizọs. Mezuo ike gị dị ukwuu na ndụ mmadụ niile na onye ọbụla. Anyị ekele gị Chineke n'ihi na ama na-ezawo, emeela ya, emezugo ya. Anyị na-ekene gị etu isi wee sonyere anyị na GCK kwa ụbọchị nke taata. Ekwenye m na Chineke ezutego gị. Ọ ga-adị mma ka ị kpọtụrụ anyị site na izi anyị ozi n'ihe eji anata ozi n'ụzọ ọbụla ị ga-esi wee mee ka o rute anyị aka, ka anyị wee mekwe ka ndị ọzọ nata ozi a, ka o wee dịrị ha na mma dịka o si dịrị gị na mma n'ụbọchị taa. Dịka ị malitere njem nke okwukwe gaa n'iru, onye nwe anyị ga-agọzi gị n'ebe ọ bara ụba n'aha Jizọs.